Lalu, kami aktif. Iya. Ada konsep. Belum bisa bu. Mau me? Iya. Udah. Iya. Apa mbo Lord Zeus 101. Ana mi yo na Facebook. Okay, my year Facebook. I'm here Facebook. So I just fear no so. I say small boy. And when you me, ever na sa wiper. So like ya. Mweme ya video daide. We go see my fans. We see na video me ya daide. No ya mesi a cheta the video. So we one of Imam Mazonya nka. Igbo mulu nze mo za asimu konye chi ya zelo. Okunu cheta this boy. I'm one of Zeus family naza apostle on God. Apostle on God. Osi na ocholo onye parents ya na anoro. Oga na akwụlụ ụgwọ akwụkwọ. Ịghọtago? Mana this boy ada eje school. So I'm gonna recommend ya to this boy. Mwe bịa ka mfo parents ya. Ka emekwa na ọ da aga school. Don't worry, I water go see. So I'm gonna recommend ya. So apostle on God. Ono Korea. Ọ sị na situ onye agha akwụrụ ụgwọ akwụkwọ. Meliru ka ndị mmụọ anụnwa. Ka eyite n'iru ya. Unyi. So Apostle on God is one of Lord Zeus family. Oh, this boy. Can talk 18 at the school. Ya bụ nke onye si na onye primary school. If you not onye primary, secondary, na onye institution parents ya na anọ. Mana monye nke ani anọ mpafa bụ ihe na anọ ya. So bala uli ijuba ihe me na ode eje school. Iwela anya. Igba thought ka agbaga egbe n'anya. So mommy, anya dey eme campaign. Onwere ihe ọbụla anyị na-eme. Onye chọlụ onye parents ya na anọrọ ya akwụlụ ụgwọ akwụkwọ. So mwa recommend ya your son. In so ihe m bịa kịta anụnwa ka m gwa gị ịchọ skuul ebe ọ ya agụ ịghọtago ịchọ skuul ebe ọ ya agụ ka anyị tinye ya na the skuul ka o bido akwụkwọ nke taa nke echi all Zeus family bi ya na-azụ ya a sị na ya azụli ọ bụrụgodu na 6 because knowledge is power. So ka o jee skuul ya dị na surprise anyị adịghị eme campaign maọbụ anyị zụọ ya iche anya bịa kpọli ya ọ ya nọ na be na-eje skuul. Even gị nwa ka nchọ ka na-enye the money je register na school obido akwụkwọ nke taata nke echi afọ m ya mbosi eni ya nwa bụ ihe fụ ma ọ na-ele pure water nke mbosi eni ọ na-eme wiper granot and gị nwa na onwe yi mma abịa jụba anyị ka eke isi lapịa ọ na-ele granot maka na gị nwa na onwe yi na-esi granot na-ele mbọ even ya nwa bụ mmịa na-ele granot ọ nọrọ nkịtị n'ọka Nigeria si dobe anyị. So asị m na ọka ngwakwa ụlọ Zeus family maka ọ bụrụ ofu onye na-azụ nwa ka eze afa yi gịnị Ebuka. So ebe ọbụla ifulu Ebuka ịmalụkwa n'ọnwa anyị na ọkwa na ijekata ya lụ nwanne ya yele ya aka. So Apostle on God o mekwa nke onye eme nke bụ mmadụ o nwekwa enyemaka enwe agha support kwa ya onye ọbụla nnọkọta agba tọọchị ma a na ọnwụ nwaanyị o nwere ike ọ bụrụ kịta mgbe dị n'ihu. God bless man according to art, not height. I'm a from here. All of that busy na phone. So you had a nice surprise. Oh, chukukele no can in. So you made these videos that can walk on this in Macapano Goda. Oh, more with Zeus, man, or blow more on the name that be a woman. Found I want out to do what to say and how to think. And they got Nanya Kenya, I believe him. Ian Kolodo Ganya. And what I don't have money. None of people lazy through me. You want to go? Oblo Kabia, go out for Mobuna, or Macau for Mobunoya, a great person. When you hear Salani, no chair may Yamakachu. Or you can just see no car. Cousin Kunu like Casiban, Milada Moon ever. Hey, we one more. Yeah.
so asị m na ka anyị kenekwa Apostle on God. O tegokwa melụ m the transfer. O tego melụ m ya njili anya na-achị ya. Amara m ebe m ga-achọta ya. So tata bụ gịnị? Tuesday. Date taa bụ gịnị? 7th. Okay, taa 8th of October. On 8th of October ka m bịa bee. Wee gwa ya na m enye gị ego ihe eje regista nwa na school. Inugo a na-akụkwa aka ebe A na-akụ aka nna m. maybe not your chukwu n'abalị because So efili na surprise efili na ịbịa bebe akwa ọ chukwu mere ya ịghọtago Chukwu mere ya onye ọrụ ebube daalụ onye ọrụ ebube daalụ Ebuka emebu yes sir it can only get better hi Ebuka makọ ni anọ makọ ya n'ọrụ ya makọ ya n'ọrụ ka ndịrị hey yes sir nna ọrụ gị ọ ga-adịgide ọrụ gị ga-adịgide nye m nọmba ya ọrụ gị ga-adịgide inwe fon okay ihe nye m fon nọmba ya then ije tinyesi ya na school bus nwa then ịgwa m ke school ọ ya like ọkụ ke school ya agụ okay nke dị n'iru bụ after God's will. okay God's will okay ngwa jen na the school je register exam number ma kpọọ na phone before ijebe mmemele transfer unyi anọ dị ekpọ mmele transfer ma ọ bụ mbịa dị even ọ bụ na asị na m bịa n'oge aka m ije register ya tata enye unu ogologo ndụ emem ogologo ndụ na isi ike emem okay ngwa n'ụlọ ka ebi na-ata ka ị na-alụ bro gịnị klom gịnị bụ klom ya na-etinye n'ọkụ oke ọ na-agbakwala onwe ya mbọ ọ na-alụkwa ọkụ na ebe ka ị na-alụ ya na nupas n'okpuru flyover ka ịfụkwa ndị nsị na mmadụ nwee ihe ma na onwe ihe njikwa gị ya if at this age na ihe ọ na-alụ ọkụ if we itinye onye a na ezigbote school you will do well obi mmadụ ka m na-ene anya amarọ m onye ebe ọ bụ ndị achọpụla m ịma ọ bụrụkwa na m enwela ndị mma akpọta ya enyela aka pụta obi mmadụ efutus ya ị na-alụ ma hon ọ na-alụ kron ọ na-alụzi ọkụ at this age na-ele granọt na-alụ wiper amavụlọkwa m na ọ na-eme all those kind business ị nwekwa ma surgical blade a sị m ka iyi buzi na-eso m n'azụ ya ngwawara aka ikponye ọmawa maka it can only get better ngwa bịa ka nnu na-ego biskit kunta biskit